Nna anyị nke bi n'elu igwe. Matiu isiokwu nke isii site n'amaokwu nke itenaani rue na nke 13. Our Father in Heaven, Matthew chapter 6 from verse 9 to 13. Nna anyị nke bi n'elu igwe, ka e doo aha gị nsọ. Ka alaeze gị bịa. Ka e mee ihe ị na-achọ, dị ka e si eme ya n'elu igwe, ka e mekwa otu ahụ n'ụwa. Nye anyị nri taa nke ga-ezuru anyị n'ụbọchị taa. Gbagharakwa anyị ụgwọ niile anyị ji, dị ka anyị onwe anyị gbagharawokwara ndị ji anyị ụgwọ. Ewebala anyị n'ime ọnwụnwa, kama dọpụta anyị n'aka ajọ onye ahụ.